My people, I greet you now. Well, I salute you now very well. I won't beg all my people, all my fans, will not be Igbo speaking people, may they bear with me because this particular episode, now for Igbo, I go give them because I won't give message to my people. Okay, everybody, my person, I love all of you, but I beg, make you just excuse me. After now, I will go back to the normal pidgin where we speak. So we're going to yarn as we take yarn before. I beg. So ụmụnne m ekenekwa m unu biko nke onye chi ya zere a na-ekere unu ọ ga-adịrị nwoke mma dịrị nwaanyị mma ọ ga-adịrị anyị mma na-eke ori afọ na nkwọ ọ ga-adịrị anyị n'ụtụtụ dịrị anyị n'ehihie dịrị anyị n'abalị biko Igbo onye ọbụla na-eme nke ezigbo ya garịa onye na-eti aka na ajọ ihe bekwute ya onye nara Igbo nke ya ga-efu onye Igbo enye onye ahụ ga-enweta mmaji kwuru mmaji okwecha anyị n'ụzọ ọ ga-agbaji n'ike otu aka ọ dị ndị nwụrụ biko ụmụnne m asị m ka m tinye ọnụ n'okwu nke akpụ n'ọnụ ugbu a ịma oke ekeresimesi nke 2025 na ha akpụdebe nso n'ike a na-akwado ya dịka ndị Igbo si akwado ọtụtụ ndị mmadụ na-akwado ịnata n'ụlọ bịa gbanya bụ ekeresimesi mana nsogbu anyị nwere bụ na ndị niile bụ ndị nwere ụzọ esi akpata ego bụ nke ụgbọala ma nke ndị ụgbọelu bụchi ụmụ Igbo ụmụ anyị na-anya anaghị ekwe ka ibe ha nata a na-akwado ka a na-achọ ka ndị mmadụ gara ha ohi wee jee zute ego a ga-eji wee gbaa ụgbọelu ma ọ gbaa moto nata unu mara na kịta ndị ntọ juru n'ụzọ ọ na-ahịazị ndị mmadụ ahụ ịgba moto maka na ụzọ adịghị mma na ndị ntọ juziri ebe niile were ọkọlọtọ ha ji ọjọgọrọ ha ji egbu aji akpụta ndị mmadụ ihe a Jizọs kwuru fishers of men ọhịa ha wụzi a were ọjọgọrọ ha ahụ tụọ na main road ebe ọbụla ọ dara waa ndị ọbụla dị ebe ahụ ekpokọrọ ha na ego n'isi ha ofu mana ọ gaghị erere ha Chineke nna ga-emekwa nke o ji bụ Chineke na-azọkwa ụmụ Igbo mana onye a na-azọ onwe ya dịka Igbo si atụ n'inu onye na-azọ onwe ya ọ gịnị ka ndị ụmụ Igbo na-eme inyere ibe ha aka inyere ụmụ nwanne ha aka ịhụ na ya bụ ekeresimesi na-emere ọfụma ama m na obodo dị iche iche na ọ na-abụ ekeresimesi ruo otu a ebutuo ihe onye niile ọnụ a na-egbu ihe niile na mgbuka ka ndị mmadụ nwere ike gbanwuo ekeresimesi mana otu ha na ahụ Igbo nke anyị dị iche nchetakwa na onye nke ya dị iche na aja afa ka ọ bụ nke m dị iche bụ aja aha mana nke Igbo na-adị iche a na-agba ekeresimesi mgbe aha ka ndị Igbo ji amịpụta mma ha n'ọbọ ka ha were gbute nke ọbụla ha ga-egbute ọchara achasị gbute ọchaghị achasị gbute ihe ama bụ gị were nete ego akpacha ego ahụ Igbo ga-eji eme gịnị nke a kpatara akpata ka ihe anyị ji eme ya ka m ji wee wepụta ohere aka m wee rụtụ aka n'ụmụ ụfọdụ ihe ndị be anyị na-eme ọtụtụ ndị nwekwara agba na soshal midia tinyekwa anya bụ okwu ọnụ ndị dịka anyị don na-eme na ihe dịka vidiyo na-abọ gbasara ya bụ ihe ndị Igbo na-eme onwe ha m ga-akpọbirikwa ụfọdụ n'ime ya n'ebe a mgbe m kwutere ihe ọ rụtụrụ aka mmadụ dịka Ami Passion itinyekwa ọnụ na ya bụ okwu iji na-ayọ Igbo ka Igbo weneta aka mana nke ka njọ bụ na nke bụ eziokwu bụ na ọtụtụ ndị anyị na-ayọ biko ahụ anọ dị na soshal midia ha na-anụ ihe anyị na-asụ ndị nke nọkwa na-anọ agbachie ntị onye ka m ji ewepụta nke anụnwa aga m ekwu gbasara ndị nwere aka ọrụ ụgbọelu ndị ji ụgbọelu akpata ego karịa na vidiyo anụnwa karịa ndị ji ụgbọala maka na ndị niile ji ụgbọala akpata ego ụfọdụ n'ime ha agaghị ụfọdụ n'ime ha nọ na soshal midia ebe a mụ na gị na-ekwu ugbu ahụ nọ na paakị na-achọ ndị ha ga-egbuchite ndị ha ga-aji akpụta so ọnya bụ ihe mere na anyị ga-etinye ọnụ karịa na ihe gbasara ịgba ụgbọelu biko na ụmụnne m a sị na ebe a na-agwọ ọya odo anya anaghị eji ihe ose etinye ebe ahụ ya bụ na aga m akpọ afa yọọ ndị mmadụ ayịyọ bụ ndị Igbo ji eje mba mmadụ dịka Allen Onyema bụ onye nwere ụgbọelu Apis
mmadụ dịka Obiora Okonkwo nwere nke United Nigeria Airline. Ana m ayọ unu biko unu mmadụ ihe unu ga-eme ka unu budata ihe na ụgbọelu ka ọ gbadata ana ya mee ya, maka anweghị ihe m hụrụ ahụghị m ihe ọbụla mere ya bụ ihe na ụgbọelu ego a na-akwụ n'ụgbọelu ga-eji karịa ọkara karịa nke a na-akwụ ebe niile. Ihe na-akọwa gị ugbu a bụ na ọ ga-akara gị mfe isi Abuja gawa Lagos karịa na isi Abuja gawa ala Igbo. Isi ala Igbo bịa Abuja ugbu a nọ na 138,000 naira. O dipendekwara na ụgbọelu nke iso n'ụbọchị iji aga ya. Ụfọdụ ụgbọelu sef na-agbacha na ị gaghị enwetara ụgbọelu tata nke echi. Ọ bụrụ na ị kwado ime njem ịma na ị ga-ewepụta ihe dịka otu izu wee chọwa tiketi maka ịgocha na tiketi niile. Mana ịnwacha anwazi nweta ya, ọ bụrụ na isi ala Igbo na-abịa ha nwere ike ịnaga ihe dịka 138,000 or 150,000 ruo ebe 150,000. Mana ọ bụzi na isizi Abuja ka ị na-aba anyị ịtọrọ atọ nke gosiri m na United Airline ụbọchị a bụ na Tuesday ka ọ bụ tata dị ị na ala Igbo eruo na ihe dịka 500,000 naira. Ọ nọ ebe 499 point something. So ụfọdụ gịnị ka o ruo 500 or 500 bụ onye na-achị ịnabe ha je gbaa ekeresimesi. United Airline Obiora Okonkwo o ziri ezi? Ị ga-asị na ịma ha nke a ịjọsọ nọ balansị a na-arụ ọrụ na-ekpote ego ịma ha ebe ego si abịa. Ọkwa na ọbara ụmụnne gị bụ ihe ahụ, ụmụ nwanne gị na-agba mbọ bụ ihe ahụ. Otu ya ka ọ dịkwa Allen Onyema ezigbo nwa afọ Naijiria ka a maara, mana ama m ka Igbo ezigbo nwa afọ Igbo, ezigbo nwa afọ Naijiria, maka ọkpọtụ n'obodo oyibo ị na-ejekwa were ụgbọelu gị jee bute ndị mmadụ n'efu. Etu oge aha nwa afọ Naijiria ga-eturu ugo nata, mana ụmụnne gị gbawazi aka ekeresimesi ga-anawa ha agbata almost 400,000 naira ma ọ bụ na ọ gafebeghị ya, ma ọ bụ na ị ga-enweta APC ị ga-eji si ebe a bụ Abuja gawa ala Igbo n'ihe njem na-erughị otu awa. Ọ karịcha ya bụrụ otu awa. Ọ kachata aka ije isi Abuja gawa Lagos. Ihe a bụ 1.5 hours ị ga-eji si Abuja gawa Lagos, mana ihe ị ga-agbanye ya bụkwa ebe 100 and something thousand naira. Kedụzi ihe kpatara ị na ala Igbo ga-eji bụrụ nsogbu? Ọ gịnị ka Igbo mere? Ọ gịnị ka Igbo mere onwe ha? Ekwuo na asị na taksị. Kedụ ndị anya bụ taksị? Ndị ahụ na-anọ na taksị ọ ndị Abuja na taksị? Ha anaghị anya ya ndị be ha. Ijewe obodo ọzọ, ijewe ugwu Awụsa, flight agbadata, mana ijewezi ala Igbo ọrịa isi aja Igbo na-apụta ọgbadata. Mgbe ị pụtaziri apụta asị na ị gaghị ana ịtọkịrị n'ụzọ. Ọ dị na mma otu ahụ ụmụnne m? Biko eji m vidiyo ayọ Allen Onyema na ya na Obiora Okonkwo na-ayọkwa Enugu nke emeghere ụbọchị anyị nche onye ọbụla na-aṅụrị na-enye anyị airline emeghere n'ofu airline n'Enugu na ọ ga-enyere anyị aka na ihe niile ga-agbadata. Ana m ayọ unu biko ihe a na-agba okiri ekeresimesi. Enugu steeti gọvanọ Peter Mbah, ịmara ihe ga-eme ka ewedata ya bụ ihe, maka na nke a nakwa ekwu tata Krismas erubekwe. Ọkwanụ mgbe o ruru ebe 18-19 mgbe aka anyị ga-ejizi mara ihe ekwe na-akụ. Na-agba gị eziokwu, o nwere ike irute otu nde igote ofu tiketi ị ga-eji were naanị Igbo mgbe ahụ, maka ndị mmadụ na-agba ọsọ ndị ntọ kwụ jiri ọjọgọrọ ha kwụrụ n'ụzọ na-eche ka ha tụọ. Onye ọbụla atụtara wuo akpọrọ ya jenarị ego. Enwere ike mgbe ahụ akpọọ ọbụla nwanne gị ọ ga-akara m ije kwụọ ransom n'isi onye ahụ karịa na ị weretara ego flight. Ọ dị mma otu ahụ? Biko anyị na-ayọ unu biko unu wedata aka, wepụ n'aka enwe n'ofe, unu emezina ihe ahụ. Ndị na-enwekwara ụgbọala na-agba n'okporo, bikonu otego nke unu bidoro, ọ bụghị ihe tata. Mgbe ọbụla Krismas ruru ka eji egbu ozu, egbuchekwana ya bụ ozu ebe ka eji egbuche. O chenjiri anyị Igbo, ọ gbanwere ihe ọ gbanwere na ndụ anyị. Ụfọdụ niile nwekwa ndị ahụ anyị maara ama ha ncha anwụchagokwa. Ekene riri Chukwu ebe ka ọ nọ. Amaghịzị m ebe ndị nke ọzọ nọ. Amaghị m ka ha ka nọ n'elu ebe anụ ka ha gafee n'ofesi ndị mmụọ. Ebe ọbụla ha na anyị na-ayọ unu biko unu wedetara ụmụ Igbo, wedetara na ụmụ Igbo ego eji agba moto.
ka ha wee nwee ike naruo obe ha. Ana m ayọ unu biko unu emezi ụdị ihe ahụ. Ndị agboro gwanụ ndị agboro dị na paakị ha emezi ihe ha na-eme. A ga-anaghị na paakị ije na paakị otu aka a ga-esi ọ bụkwa na anaghị ego ahụ bụ na ama apịkọdo ndị mmadụ buru ngwongwo buju ebe niile na-aba sọsọ mba. Nkwanye ugwu adịghị na nke ahụ bụ no man business, onweghị onye ọ gbasara. Ihe ọbụla emetere Igbo ewere ya mee ha. Unu kpachaa na anya nọ ndị Igbo, kpachanụ anya. Ọkwa na anyị na-eme ụmụ anyị na nke a. Ndị ugwu nwere ha, ndị ugwu na-eme ya. Ka ndị Yoruba ọha nwere airline ndị ahụ, ọha na-eme ụgbọala ndị ahụ. Biko nu atụọrọ mara ya mara, atụkwana ofege ya fere isi tinye n'ọfịa. Aga m akpọ anyị dede anyị don ka ọ tụpegharakwa unu ya, maka na Igbo ka o ji sụọ nke ya bụ ọ ga-abanye n'ime vidiyo anyị na-eme ka ọ bịa tụpenyekwa unu azụ na ụmụ ihe ndị ọzọ ọ kpatụtakara aka bụ nke m enweghị ike itinye nwa ọnụ ebe a. Ndewonu. Ndị be ekele mụ na ọka bụ anyị dọ n'onye chakoshe. M ga-rush this video maka ama na ọ ga-ete aka. Last time eme m video about ọnọdụ anyị na Nigeria ka obodo asị kpọọ anyị asị na ka esi wee dọla anyị n'agha wee na-afọ anyị ka ndị adọlụ n'agha n'ọnya mere eji eme ihe anyị na-eme na anyị nwa amarọ wee kwụsị anyị ụfọdụ ghọtara ya. Many people na-ajụkwa ajụjụ ke way forward aga m egwa anyị. Number 1, information ka anyị nwere na Igbo, and because na anyị nwere information enwekwa ebe anyị ji iru eje, enwere ebe anyị ji azụ eje. Anyị ga na-agbaghalị ka mkpụrụ amụ maka na anyị nwere information. No matter how your age, if you are not well informed, ịbụ okpokolo ive. Number 1, ka m jụzie gị gọọmenti anyị tiri na South East ya ka ọlụfa since eji nụsị ọgụ Biafra ka ọlụfa ka ifefa na alụ since eji wee nụsị ọgụ wee move on ka ọlụfa na alụ na South East. Allocation si na federal gọọmenti wee na-abịa na South East enwekwa ụbọchị ịnụ kepu na gọọmenti kafasi hate ya kafasi kpa ya asị na fajidewe allocation na-abịa in any South Eastern states. None. Now those allocation ka ebe ha ji eme jikere onwe gị ajụ any gọọmenti bata na ọrụ iro after 4 years o mebie ọwaba ọrụ iro. Ụfọdụ rụsi ilo without gota, ụfọdụ rụrụ iro feduwa ha eduwa asphalt alụọ na aghalịa faji ya na-ebube ego. Any gọọmenti bata anụ o were eme campaign ịrụọ nke ị ga-anọ how many years ịwa o mebie. So ilo ka a na-alụ license eji nụsị ọgụ Biafra till today, and ọ bụrụ ndị Abuja na-alụ ọlụ ahụ. Ọ nwanne gị mụ na gị na agbata obi anyị ụmụnne anyị wụ ndị nọ nsi na those gọọmenti and ọ ha na-eme ya. Ọ bụrụ ndị Abuja enwere ihe a na-alụla anyị nothing agbabala anyị aka wele anyị na-egwuregwu ichi ijide onye ọbụ o mee gị ka ị mara na eheti gị eheti gị nwee che na Abuja ka ihe na-eme gị si Abuja. Ọ na n'ime here. Our problem here would be very very big karịa nke na outside. Yes, mụ kwuru. Mụ na gị na-aba amara ihe anyị nidiri n'aka gọọmenti, amara ihe gọọmenti kwesịrị inye anyị, anyị amara ihe gọọmenti na-ada enye anyị amara ihe anyị na-emisi from gọọmenti. Enwere ihe anyị ma. I just know like this. Onye mere onye tie street light ụmụ ya bịa gọrịa na ịdị anyị mma mbombo. Nothing. I bụ business people. Onye nwana mana business people ka I bụ. Ka ihe gọọmenti na-eme in order to partner with investors and business people juru na anyị in order to have a stable economy, create job and infrastructures, companies, industries that can take and employ our children. Now, let me draw your attention. Government put us in a scholarship. And then you scholarship to the university. As they are giving you scholarship, they are not creating any job. You as a graduate, I get employed. You don't create any job. So,
They are now trying to tell you that no egosi akwụkwọ ije chọwa na obi gị lee mee visa ịdị lucky ijebe ebe ije rụọ ọrụ. They don't create any job, no job opportunity. They will give you scholarship. Enye gị unu agụ akwụkwọ for free. Kunu pụta bịa buru laptop, maybe Yahoo, maybe hookup, maybe kidnapping, maybe fraudster, maybe agboro, banditry. Or you have a form that is the only thing. Wakenemo one southeastern state. Just one southeastern state where one company, one industry, one factory that can employ like 10,000 workers in that state. Just one. And well, so free education now, when there is no work. Is it federal government that will create it? State government, what are you doing? What are you doing with the allocation? The revenue we are generating, that will reach everywhere now and ego, now and the motor ego, now and the business people. What are you doing with the money? What are you doing with the money? The people like myself need ego. What are the people demanding from you? Nothing. That is where we are. Because you are not partnering with business people. People be as the pay business. I mean, mad employ. For the cashier, now putting 5,000, 30,000 a month, 40,000. Only now putting 5,000 in economy. Kimano Riki in a deal. Emano Riki in a dinia. Ida no Zugi. Ozuo Onyema. Mozuo Neboy. Mozuo Befa. Obolo wine. Ida no na London man na line. Or go and alea. In order to increase your salary, or can you take care of her because even a salary cannot take care of her, or no, they may hook up. Because of what? What can 25,000, 30,000, 40,000, 60, 70,000, even 100,000 do for somebody in this economy? Nothing. You have light bill, NEPA bill, feeding, accommodation, transportation. What are they to take care of in the 100,000? Then a poor tax and so many things not in here. It could be school or education. It could be here. Now, because the government has failed to do their mathematics and do their work, the government are supposed to partner with investors in order to create job for our people. They are not doing that in the Southeast. I've traveled all around the world. Let me shock you. What government can do? Do you know that now? Use this hand wash. Gabi gasa toilet wele aficha ike. Sacha ike ofuma. Hand wash here. China na alo nebuda tala eba. There is no country in Europe and America that uses that hand wash. You can't find it in any hotel, in any house. It can't enter into that country. Hand wash. Because of what? The government is giving protection to tissue companies in the tissue and serviette. Because you wanted that hand wash, case you use tissue reduce, everybody has a big. Manasaida Alonye bozo Ebuda tieba. Then tissue nana I don't know about that. I'm one the customers. There is no protection for business and investors. This is what our governors are supposed to sit down and discuss. How to give protection to investors so that I can buy. Create a job opportunity. Currently, even the government is even making it hard for some investors to come into real estate. Then in your state, some of them are using money to scare them away. Some can't give them CFO. Some they just use them and play. What are governments doing in order to partner with these investors and create jobs for the masses? Nothing. So you look at Analogi, Pentieregi Hospital. They can't use that hospital themselves. They dare not use that hospital themselves. Yeah? And then Messi, no. Then I roll civil servant. I call 3 months. I 7 months. This is what they are doing in Yetenzu.
Then when people take up to crime, they will set up a group of boys. Sinafaga combat a crime. Bule egbe ha na-akwụ ha 70,000 na 100,000. Onye bule egbe na-akwụ ya 70,000 na 100,000 ọrụ ori ka idilie. Kedu ife 70,000 na 100,000 ga-emelie? Onye bu egbe mmụọ na-aya ahụ, nwunye ya na-aya ahụ, nwa ya na-anyụ anyụ na-agba agbọ. Akwụba ụgwọ school, akwụba ụgwọ transportation, akwụba ụgwọ house rent, akwụba ụgwọ feeding, akwụba ụgwọ NEPA, akwụba ụgwọ light, akwụba ụgwọ anything, recharge card, anything. Ka ọfọdụ akwa ya eyi na-alụ 100,000 ka ị na-akwụ ya, obule egbe. Ọrụ ori ka ị na-edi ya. Onye afụ mmadụ n'ụzọ, ọmabulie, ọtachi afụ ego, ọmabulie, ọkpagharịcha ebe dị lonely place, ọ nadị ya dị ego. Onye afụ ya ọgbawue dolie egbe wa ka o weregoro ego jee solve mkpa na mmụọ na nwa. Ọ bụrụ ori ka ị na-create instead of creating job. There is no job security. And we're going to make a factory, and government is not partnering with that person. When government partner with you, they will protect your job, give your job security, even give the workers security. They will make funds available for people that want to take loan. Why are China big now? Every Chinese, they have access to loan to do business. The government cannot do this. And we are crying in Nigeria again. Ibulu sizie egbe bi isi ụmụnna anyị na-egbusisi onwe anyị. Ipụtasị na we are bad while you are the center of it all. Ọ gụnwa bụ even gonyo levenes. Mana ndị be anyị amụrụ ihe na-eme. Since eji ekwu Tinubu na push bill ka enwe regional policing. Ndị be anyị enwego meeting famelo can create here one security outfit gauge the whole southeastern states so that ezuoli no Abia state Anambra amalo onye ona amalo achubo onye oli na Anambra enwudie na Enugu ma onwudie na Ebonyi enwe one security network that we sharing information together ana agba gbakosi ona asumunna ibu aibudo umunne na eziokwu enwego nke create enwego nke no in process nothing, at least to the best of my knowledge for now, nothing. What are our government doing? What are they doing? Since the bandits are taking over, what can the government make in order to secure our bushes? And what go say no kata no na wagari ni mafia na when they jide nothing. Ya na eche ka strike ya ka si na agbaziri agbara ụfọdụ ndị mmadụ before ha bịa say we will swing into action. Ya no nia. And all mu ihe ndị a ka ị na-eme expect ka na akwụ tax, ka na akwụ VAT, ka ị na-generate revenue. What are the government doing? Kwụsị na ịrụrụ anyị iro, kwụsị na itiri anyị street light. Nobody have a plan to develop Southeast. Find a way to connect the whole Southeast with a train station, with a train movement for transportation. Connect the whole Southeast so that the whole Southeast can even be easy for people to, at the whole Southeast. Ogadila is find a way. When all these governors come together and source our wealthy brothers and everything, we can do this because we have the money. But nobody is ready to do it. And the people are leaving you people because now what they are supposed to expect from you people. They don't even know what you people are denying them. That is the information. One thing. When we source ourselves out here, now East here first, then we now have a mouth to talk about Ndeni because Ndeni will be a problem. Our people not see any na law na your favor. One day they will have to come back here when you make here to start working. They will come back here. Not only them. When you partner with investors and create industries and companies, factories here, other people from other tribes will be forced to come down here. How ga abia here? Na chọrọ biri na arụ because ebe a ka na enweta ọrụ na akwụ ụgwọ.
then I ain't one nozi here. Every job, Ghana here, get people knows that we're going to buy like 70% before ndozo. Buy because each one the competent take African and buy. What can I well always see? And then the government abatago, so jobs are protected, laws are working. Things are not galong. And when those also see from the other regions to be in this region, they are billy. Now go on for the go property, for the investment, for the setting up business, because never corner also. Mbah we man use the government for seaport because Hagafuna here is generating revenues for them, and the Nigerians are living here comfortably. They will do it. All good never like it for Nigerians that are here. They will give you seatports to make sure that the revenue here is generating. We keep in coming. We have everything you need. And can you know Kita now? Ibeto seaport is working in Port Harcourt. Kafuzi only get any excuse. Mana ndị ba ya maro maka na anya maro ọnọdụ anyị nọ n'ime Nigeria onye melo ije na amụ ọdọfi na agọ na Festac ife ndị ba ya were interlocking macha n'ilo street mana ba ya ebe a onye a ga-anọrọ na-eche gọọmenti ama na ya adịla mana iji agba interlocking na be onye ọzọ nke a bụgoro nke ngo na egwu ndị egwu a na-apụta ọ na-apụta December a ga-agbu ya ama Igbo n'ofeke mgbe ị nọrọ ya ka ya aghọta. So, mara ihe kwesịrị bife chọbago ndị ilo jidego ndị nọ n'ụlọ here. Ndị anyị tinye na gọọmenti ka efefa na-alụ. If they can't come together and work together to make South East great, then ịma onye Hausa ahụ your problem, onye Yoruba your problem. Ha nwa ka a ga-ehold to ransom until they do the needful. Marago n'ihe kwesịrị ịma first. Information is very important as ndị Igbo. Make sure you keep sharing information. Can people malon or dwell on email so that the infrastructure available just say avaga na bola folk obolala. It's some way forward. This is only but one. Nkaye theater. Kango no ku. Dalon.